nya ibaja magasị ezigbo nwaanyị n'Igbo na nke ajịa na uru na ọnụ ọgaba anyị anabata lọlọ ego oyibo na nke a ka ọ kọwaa uru ụmụ nwaanyị na-abagasị for the society maka na anyị na-afụzi na society kịta zi egwu. So this is our program. I got isi ya Igbo and English o kwepepụ nghọta maka ndị na-ebe dị anya na ndị na-anọrọsi side ya na Igbo anya na-enwe ike ịnụtasị Igbo ọfụma ọfụma. Anyị ga isi ya nwa bekee na Igbo anyị wee kụzie otu ọma na ehihie ọma mgbede ọma abalị ọma o dipendere ebe isi wee na-ege ozi anyị ụbọchị tata. Aha m bụ Nwaada Ụzọma Chinwendu Deborah. Ihe eji n'ọgwanụ m bụ lọlọ ego oyibo. Ana m ụbọchị taa ka m gosi unu ihe gbasara nwaanyị omenala Igbo na asụsụ Igbo. Ihe ndị ọzọ ụmụ nwaanyị kwesịrị ka a na-eme kwesịrị ọ ga-abụ ịfụ ya ọ bụ n'ezi nwaanyị o si n'ezi ụlọ dị mma wee pụta maka na anyị na-anya n'obodo kịta e nwere akparamagwa nwaanyị ga-eme wee na-ajụ kedu n'afọ o si wee pụta kedu ezinụlọ onye dị otu a si wee pụta nkwu na akparamagwa nwaanyị ga-eme a na-agbatọfu ya ọ na-asụ onye abụ nwaanyị ka ọ bụ nwoke. Nke mbụ bụ ka nwaanyị ga-esi na-akwado gosita na ọ bụ nwa afọ Igbo. Ị na-anya ọ bụrụ na ọ na-iwu na ị ga-eji njikọ otu ahụ ji wee dịrị mana e nwere ihe bụ igosi ọgụ gosi na nwaanyị dị ọgụ oge gburugburu ịfụ nwaanyị ịmara ọ bụ nwaanyị ka ọ bụ ịfụ nwaanyị nke isi na-ezinụlọ dị mma ịmara nwaanyị ka ọ bụ na obi dị mma ịya afụ nwaanyị ọkwado o yiri isi akwa na-afụ otere ya anya na-afụ ike ya anya ọ bụ ihe dịsi kịta na agbara ụtọ kazi mpụ ị na-anya nke ịfụ ndị obodo Awụsa ka a si akwado ma ya nwa afọ Igbo bụ anyị nwa na-eji aka anyị ewepụta nkwado Igbo kwupụta ya ka esi akwado ndị Awụsa onye na-enwe anyị ka esi akwado mana anyị hapụziri nke anyị hapụzie ya ọ bụzi ya na akwadozi ọ bụzi Igbo sịrị Igbo ka esi adị ịpụta n'ụzọ ịya afụ nwaanyị ọ dị na-ajụ ma onye a si na be ezinụlọ wepụta o wee yiri ihe a na-amara ihe ọ bụ nkwado nwaanyị kwesịrị na-adị ọgụ maka na oge gboo a na-esi n'elu ichichi akwa ruo n'ala ịfụ nwaada ịmara ọ bụ nwaada ịfụrụ onye nne ịmara ọ bụ onye nne mana ndị nne kịta ekwezi ka anyị mara bụ ndị bụ ndị nne ekwezi ka mara bụ ndị bụ ndị nwa agbọghọbịa. Ndị nne na-eyikwesị ihe nwa agbọghọbịa na-eyizi ha na ndị nwa agbọghọbịa na-ama aka. Nkwado kwesịrị ka nwaanyị na-adị ọgọ oge niile ọ bụ gosite na o si n'ezinụlọ dị mma wee pụta. Nke ịbụọ bụrụ ka onye nwaanyị kwesịrị na-egosite na o si n'ezinụlọ wee pụta. Ị ga-afụ nwa agbọghọbịa ọ bụ onye nne ka ọ na-aga n'ụzọ ofu na ezi ya na onye a bụ onye ichie ọsọsọ onye ichie ozesi ọ bụ ya bụ nwoke o kwesịrị ọfụ ya okene ya. Ekene nwaanyị na ala Igbo bụ nhulata gị hụnata obie gị aka ọ bụ ya bụ ekene nwaanyị mana ugbu a anyị na-aba bịa anyị bụ nwoke n'aka nwaanyị asa aka ya kpogisi gị gaa ka e wee ke eme ihe abụrụ asụsụ Igbo ọ bụrụ asụsụ Igbo anyị ọ bụrụ nkwado Igbo anyị ifu nwa ọkwe nwoke n'aka sie nna ha afọ a na ahụ kedu nke na-emenụ ka e wee mana ihe abụrụ ka esi ekele omenala Igbo ọ bụrụ ka esi ekele ekele nwaanyị bụ n'ihulata ebie gị aka n'azụ enwekwa nnukwu ihe mfu dị n'ebe anwa ndị Awụsa bụ ndị Yoruba na-abịa ndị Yoruba bụ na-abịa ha nwa afọ n'ala kaalụ ha nwa afọ n'ala kelee mana ndị Awụsa bụ na-abịa ha aba awụọ anyị nwabụrụ ndị Igbo okene anyị bụ ihulata ebie gị aka n'azụ okene ndị ọcha ekwe mara bụ ndị bụ ndị ọma maka na e nwere ndị na-eji ọgwụ n'aka aga mana ọ bụghị nwa afọ Igbo nwaada kwesịrị ịmara nke dị mma kwesịrị ime ọ bụrụ ime ikwe nwoke n'aka ịba obere aba awụọ ọ bụrụ ị ga-abara aba awụọ ma ọ bụ hulata ọ dịrị gị mana ọ bụrụ nke ikwe nwoke n'aka adịrọ mma isita aka gị ekwe ya si na ha afọ ka ewe dịka ihe ahụ adịrọ ọ bụrụ ka nwa afọ Igbo si ekele obodo anyị Igbo anyị na-ana ana asụsụ Igbo anyị omume Igbo anyị omenala Igbo anyị na-ana ana anyị amazi ihe nwe aka dị n'aka ebe anyị ya ka njikọ mkpa ọtela ụbọchị tata abịara nke ịbụọ bụ na nwaanyị kwesịrị na-akwara uwe ọ bụrụ ebe niile ka ịpụta ka ya na-ekwu okwu ka igosi na iburu na ibu dike nwaanyị ọ bụ na ị nwere ọrụ iji ekwu okwu ọ bụ na ị ga-ekwu ọ bụ ka ị gbahapụ efu nwoke esi ya nwere ife ọ ga-eme na taa ya pụta gị na ya tiwasị ya gị na-eme nke a nwaanyị anyị bụ nwaanyị kwesịrị ka anyị na-eme anyị enyomi ebe ọbụla ka anyị na-aga ezi nwaanyị kwesịrị ka anyị na-eme ya ịfụ omenala ịfụ akparamagwa isi nwaanyị ọbụrụ mmadụ ya agwa gị ịfụ akparamagwa isi nwa ọbụrụ mmadụ ya agwa gị ya mana ugbu a ịfụ ya fụ nwaanyị ọ na-esi na-anụ ọgụ ọ bụ ihe jọgburu nwaanyị na-anụ ọgụ na-esi ọ ikwesị na-anụ ọgụ mana ime
fesi gị kọwara gị ọnụ si gị ngwa bụ ezigbo mmadụ. N'ezie nwaanyị kwesịrị ị na-achịkọta onwe ya ọnụ, ị na-akwado onwe ya ugwu. Nwaanyị amaka, ọ bụ ugwu nwaanyị ka a na-elegara anya n'omenala Igbo anyị. Ugwu nwaanyị amaka, ọnya ka ọ na-eje ọbụrụ oge gburugburu nwaanyị kwuo okwu o mesuo. Ifu nwaanyị ikwu okwu o mesuo. Ọ bụ na oge gburugburu ndị nna nna anyị ahụ anaghị eme ihe ha ga-eji megide nwaanyị, maka na nwaanyị bụ ihe Chineke kachara wee kee wee tinye ude ya.